cha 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 Igbo kwenu, cha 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 Igbo biri kwenu, mụọnụ zọọnụ ndị be anyị ga-adị ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị otekasị anabata n'oke ọgbakọ a pụrụ iche nzukọ eziokwu ndị Igbo nke wee ejirimara Igbo ebe anyị na-amụ asụsụ Igbo ya na edemede Igbo ebe anyị na-adọwa eziokwu agba na-ekwupụta ka o si dị kedu nke buru anyị pụta tata chee ka m sacha isi m ka m nụrụ sọntịn yowa ịma na aghara ndụ kpaakụ onye ire erie ụmụnne m tata ka ọnwa Ọktoba gbara abalị 27 ọ bụkwa tata wụ ụbọchị ikpeazụ na awa 72 abalị 72 ka Maazị Simon Ekpa gwara ndị federal gọọmenti ma ndị jọji ọbụla na-ekpe ikpe n'ala Igbo na-abụghị ndị Igbo ka ha kwakọrọ megịnị pụọ. Maazị Simon Ekpa gakwara n'ihu wee kwuo na ọ bụrụ na awa 72 gachaa ma ndị ọkaikpe nọ n'ala Igbo na-abụrụ ndị Igbo ka nọrọ n'ala Igbo na nchekwa adịkwara ha na ihe ọbụla mere ha ga-atachi ha ụta. Unu mana Maazị Simon Ekpa ekwu eme ka o si dị onye ọbụla n'anya tata. O doro onye ọbụla anya na Simon Ekpa na-enye iwu ihe ọbụla o nyere n'iwu bụ ihe ga-eme n'ala Igbo. Ọ bụrụgodo mgbe Maazị Soludo gara aga kwuo na ndị mmadụ ga na-apụta ahịa na ha kwụsị ịnọ n'ụlọ, ndị ọchịchị steeti niile ekwuchala ka ndị mmadụ na-apụta ahịa okwu ha enweghị isi, okwu ha eriju afọ nke Simon Ekpa kwuru ka onye ọbụla na-eme wee na-ekwu wee na-asị o na gịnwa bụ nwa afọ Igbo na-anụ olu m ugbu a ejikwala ndụ gị atụ akawo, maka na o doro anyị anya na ndị obodo anyị federal gọọmenti a ga-echekwanwu nchekwa nke I want to use this opportunity to announce to entire Biafrans all over the world our next phase of the Biafra liberation. Samuel Ekpa ka anyị na-ayọzido ododo ka o mere anyị ebere maka na agụụ egbuola mmadụ. Iwu nke onye ugbu a o doro anya na o nwere ike bido echi gawa ihe mmebi isi ya na-adị maka Samuel Ekpa kwuru na a ga-emebi ụlọ ikpe nke apil dị n'Owerri, ụlọ ikpe nke apil dị n'Awka, and the ụlọ lockdown ikpe of nke apil dị every na president Enugu of Nigeria na for ụlọ the next ikpe 1 niile month. Our nke next ndị 1 federal month gọọmenti dị n'ala lockdown Igbo is going to be enforced. ha niile For the ga-ama very gịnị first time na ihe in the gbasara ha history of the ga-akwụsị. Biafra liberation, Ha ma we arụkwa are ọrụ ọzọ. enforcing the lockdown of Nigeria within Biafra territory for 1 month. Ya bụ What did I say? Samuel Ekpa na-agwa Enforcement. ndị We are going to ọkaikpe use force. nọ n'ala The Igbo Biafra na-abụrụ Liberation ndị Army Igbo for the very ka first ha time megịnị will ka ha engage pụọ. the Nigeria terrorists in quest to Unu push gere them ihe out ọ of our na-ekwu. land, and we are going to have a test. The test will be for complete 1 month. We will lock down the offices. The offices to be locked down in Biafra land will be listed in days to come. We're going to list all of them so that nobody will say they don't know about it. And of course, we will make sure that civilians in Biafra land are protected. Our guns and ammunitions and arms will never go against civilians. This targeted eviction and delegitimization of Nigeria has become a must. It has become inevitable as we continue to fight the terrorists within our land. Our aim and objective is to completely eradicate Nigeria. And of course, we are going to have a test of what is to come after December 2nd. So the announcement for the 1 month lockdown of Nigeria system within Biafra land will come in a week or 2 weeks to come. We will give you the date from when to when, and of course, also list the offices that will be locked down for 1 month in Biafra land. And like I said, we will enforce it. We will enforce it with ụbọchị force ọzọ anyị because ga-ewetapụrụ we n'ozi are ka o si aga na-esonyere anyị na nzukọ eziokwu ndị Igbo. Anyị nọ na Facebook, anyị nọ na TikTok na-agbasasị n'ozi a ka ndị mmadụ na-akwado na asụsụ Igbo ga-adịrịrị. Aka m bụkwa Chukwu onye Pachiko onye ka na-akpọdo chọ wee sị udochie na ndụ ụnụ ka anyị mesịa nọ.